jebezile ilu na asị ji wee kalịa n'ụwa ọgwa maka ibi ndọrọ ndọrọ ofu obodo ji nwe eze na-abụ maka ibi ndọrọ ndọrọ ofu obodo ji nwe eze na-abụ echi anakọ siwa siwa nwanne echi ọ bụrụ kọlụ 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 ịmaliwe ga-emele nwanne ihe ma eli ihe ka ọ dị ndụ ka ọ bụ n'anya o nwezi ekele ka onye gị ya maka na nwanne bụ ibu ọ bụ gịnị ka ị na-achọrọ nwanne gị ikwe ihe ata ụwa ata ihe bụ ụwa n'isi ọkwa onye mere ka ihe ọ na mana ọ dị mma nwanne m nwanne na-nsogbu ọgba mbọ nyere nwanne ya aka ka ị nwee obi nwanne ma na nwanne na-atọ ka Juda ahịhịa na-anya mma ụwa o biko nụ ka ị chọwa obi nwanne n'enu ka o si dị mma o mmekọrịta nwanne na nwanne ụmụnne na-abụ ovu nne mụrụ va na-abụ bibe nna ba o emeketa ovu ka wee kpata ego na nke ọzọ abụrụ ụbịa nke nwere ego bụrụ ego na-enyelu nwanne ya aka mana ọ nwere na nwanne ya na-enyela aka maka na obi ya jọrọ njọ ebe ọ nọ onye nwanne emela ọgụ wee jee mebe regiment wee gbaba ndị kidnappers siva bịa kidnapụọ nwanne m ejide nwanne m ejide nwanne m ọ bụ na o wetara ego anyị agba mbọ bunye onye anya ndị kidnappers wee sị ya anyị jide nwanne gị o anyị jide nwanne gị nke nwere ego ọ na bụ onye ga-enyezi anyị ego anyị na-achọ ọ ka mma na anyị jidere gị kpụrụ ka nwanne gị wee wepụta ego o wee jụọ ọba ya ọ bụrụ na nwanne m eweta ego a unu ga-enyekwa m oke m osiva bụrụ ewe bụrụ ya wee jeweli ihe fon ka ọ kpọọ nwanne ya o wee kpọọ nwanne ya na fon ka ọ zaa si ya bịa na aka dala odogwu ndị kidnappers ebugoro si na ba ya egwuregwu ịgbala ibe ị ga-eme ememe
si anyị chọrọ 10 million iweta 10 million ịgbalị nwanne ya ọ nataba iwetara ozie anyị bunye onye anya o wee gbalịwa jekwuru ndị polisi na-akọwa ndị polisi were fonu wee na-akpọ ndị kidnappers ebe ebe a nọ na-egosi na fonu wee chọrọ ndị kidnappers gawa jedebata ebe ebe a ji nwanne ya ndị polisi gbaba okirikiri wee gburu ndị kidnappers sinakwuo na eziokwu ka anyị mara ike unu si jee obodo wee kwuwe kedu ibe a na-atala anyị ahụhụ ọgwa nwanne ya nwoke gwara anyị si anyị bụrụ ya ka anyị jeweli na agbụrụ ya na nwanne ya ga-eweta ego ka ọ bịa kelu ka ihe ndị polisi kpụpụta nwanne ya bụ dọkịta si kpụrụ gị akpụrụ gị egbuo ka nwanne gị wee wepụta ego ọ dị mma na ndị kidnappers na vacha ga-anwụ gbado ma gị na onwe gị nke kpọrọ maka ha bịa ịgbakọlụ n'iso n'imebe nwanne ya nwoke wee yọba biko egbure nwanne m ka nwanne m n'ọlụkọ biko ka nyekwa unu ego ọzọ ego ahụ ga-enye ndị kidnappers ndị polisi ka nye unu ka unu rie mmasịrị ala m nwanne m ndị polisi wee jụọ ya ị na-eme ka ọ bụrụ na ị na-emeburu anyị o wee sị ha na ọ bụrụ na ọ bụ ka m wee zọpụta nwanne m onye kelere ego ọjụ ndị polisi wee sị ya ịgbara ibi ga-eme emezie na anyị ga-arapụ nwanne gị mana ọ bụ na ọ bụrụ etu a ebugo mana nwanne gị dakwala iwu o wee welite milion debe si ndị polisi welunu rie welunu rani nwanne m ka nnụnụ nwanne m ka ị naba e wee rapụrụ ya nwanne ihe o weduru nwanne ihe na-enabazia na bụgo onye nwere obi nwanne chọrọ nwanne ma nwanne ihe chọrọ ka ya napụta ihe orima dododo orima oyelima bụ okwumo ekwebiri orima dododo orima oyelima bụ okwumo ekwebiri orima dododo orima oyelima bụ okwumo ekwebiri orima dododo orima oyelima bụ okwumo ekwebiri
ebido okwe ọzọ asịrị ya yo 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 asịrị ya yo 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 asịrị ya yo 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 ndị asịrị ebido okwe ọzọ Olie gaba Emeka mụrụ ịnyekwa na ntị asịrị ogologo ndụ gị ga-adị gbawa nkịtị ka a na-asị Ebube